niile. Ndewono. Abụ maazị aka sị nna maazị. Oga. Nwere. Aga maazị onye. Ada ha gotu na ahịa ụgbaja ka mọ bi na-eme. Ọ bụrụ nwata anụ ehibe m ụra kemgbe ụbọchị. Ọ bụrụ nwata anụ na-abịa asị m akwụ n'ọnụ. Abụ maazị CMS iwe okolo ndo. N'ụbọchị nke taa, anyị na-etere Igbo CNN. Anọ n'ime ọhịa, very deep inside the forest. Na-eto n'akụ nke taa, magazie ntị ma nụ n'isi okwu anyị. Mụ na mmanụ aghọkwala na oke na buusu. Davido nwa Adeleke na Chioma Osinri na-eseji ezigbo okwu. Dịka akọ sịrị kọ, Davido nwa Adeleke gara gba ichere mmadụ wee wuo. Ọ gara iri ofe egwusi ebe nwere ofe ọgbọnọ n'ọnụ. Nke mere ka Chioma Osinri ji wepụta aka o ji asụ akpụ Mbaise wee kọọ Davido isi abụ okpu ma kụjie ya ụkwụ. Mgbe anyị gara ịgba Davido nwa Adeleke ajụjụ ọnụ n'anya mmiri, ọ sịrị na ashọransị o ji ego aga lụta akụjela ya ụkwụ kpụọ isi abụ okpu. Na ọ maghị na Chioma na-ewe ọdịka iwe ọkụ ahụ. Ka o si dị ugbu a, Chioma nwa Osinri akwago ngwongwo ya niile gaa na nke nne na nna ya ebe ọ nọ ugbu a na-etinye ahịa. Otu a ka ọ dị. Ike gwụrụ. Maka Chineke m mere ese nda. Ike gwụrụ. Ndị anyị na-akụrụ aka na oge na-adịghị anya nyere efe gawanị na ha. Ị ka na-ekwu imegoro nji wee imegoro nji jekwa agbada. Jekwa agbada. Ọkwụrụ furu wadị nwunye m ya o. Maka na na-akọ. Nwunye m wadị na o. Unu ya abịa ka Etigo m ezigbo ego na akwa. maka Chineke. Unu ya ebere agwa dị fata anyị abịara. Ọgwakwuru na-ese o. Ọ dị egwu. Ọgwakwuru anụkwa nke anụ. Ọgwakwuru na-ese o. Davido dị ọkụ ya. Dị ọkụ ya maka na anyị emere wadị na o. Na-eme ka ndị mere eso kwụsị mmenya. A na-akọfishari akụkọ. Ndị nụrụ chọba kịta asị na na-achọ okwu. Ọ ya wana. Ọ dịkwa egwu o. Ngwa gezianụ ntị. Egbuola otu onye fọ mmanụ aha ya bụ Ọlanihi Ọlakamkpọ Ojoro n'ime ahịa Ikeja. Site n'ahịa ndị a nọ n'aka ndị nta akụkọ anyị, nwa amadi a na-akpọ Ọlanihi sachara ahụ ma ọzọ ụtụtụ were 20,000 naira bịa ịzụ original iPhone 7 Plus n'ogbe ndị foonu na ahịa Ikeja, Lagos. Ka ihe si eme, ụmụaka ọpụ iwe ka na-agba mbọ n'ahịa Ikeja ka Ọlanihi dabara n'aka ha. Ha were sịa iPhone 7 Plus a na-ere 20,000 naira. Ọlanihi jiri foonu a lawa n'obi aṅụrị. N'oge na-adịghị anya, otu nwa amadi a na-akpọ Ọlanihi gbara ọsọ ka onye ara gbabata n'ime ahịa na-ebesa akwa na iPhone 7 Plus ọ zụrụ 20,000 naira jupụtara n'akpụ ma mee ya bụ akwụrụ aka wee sụọ. How much you buy? 20,000. 20,000. Which one is that? Which one? I don't know. I give them 20,000. You the thief. You the thief. You buy 20,000. Ujima! Helena ni asalibo, Helena watakari asalibo. Ụmụaka ọpụ iwe ka. Jai iwe ma bụrụ dị na eresịrị akpụ 20,000. Ke mmadụ ka mmadụ ga-esi akọ bere sị mmadụ akpụ 20,000 naira. Na nwere obi. Ike na-esicha ya akpụ isi ka ịpakeji obere ofe wee tire n'ime ka o nwere ihe ya bụ akpụ. Ewela akpụ tire na katọn. Mana onye na-akọ n'azụ iPhone 720, a na-ele iPhone 7 20,000. Ọ bụrụ anyị ukwu a na-ekwu okwu ya. Ọlanihi nwa m, a na-ele iPhone 7 20,000. Ọ bụrụ anyị ukwu a na-ekwu okwu ya. Mana agwa na-adị mmiri eme ka ahụ ya. Mụ Ọlanihi na n'iyi. Ndị alakwana ndị gị n'iyi. Ife anụ ụmụaka na-eme na St. Michael's Aba. Ejiri ego atụtụrụ gị mego onye ara. Na-elesi gị akwụkwọ adị na 200,000. Mana ndị a nwere obi. Nwa m dịwe Ya mechaa akọ. Ọlanihi ndị ala ndị gị n'iyi. Ọla nwa m. Ọla pọtọpọtọpọtọ. Diwe ọ ya adịrị gị na mma. Ife a bụ foreign akpọ ka onye azụ nwa zụrụ. Akpa pakeji na pakeji. Foreign. O wutere m. Otu akọ na aka n'ụbọchị nke tata. Biko onye na-agbada ahịa ka hapụ ịlị ya n'iyi. Obi adọrọsị m mmadụ ya. Ka hapụ ịla gị n'iyi biko.